eze n'ihe gbasara ime ọgụ na Naịjirịa. Ma ọ sọrọ hoo ma ọ sọghị hoo, Igbo weze. Igbo chere ime ọgụ. O nwekwana agbụrụ nwere ike ịma ha aka n'ala Naịjirịa gbaa gburugburu. Obodo maọbụ ebe na-ama ha aka fụta weli aka elu ka ịhụ. Mgbe m gwara gị wụ gaskiya, o nweghị obodo ọwụ n'ala Naịjirịa. So obi dị m ụtọ mgbe ndị ka anyị na-eme otu, mụnwa na onwe m na-eme otu. Yes, ọ dị ezi.